Ndewo na afọ mgbe Chidera, anyị nọ na ICSN iri ji 2019. N'oge mara ihe ya. Onye ọ dị ka ọ dị m, onye ọ dị ka ọ dị m. Ha, ụmụ obili Igbo, ụmụ obili Igbo. Ha, Eflavour nwanne, Eflavour nwanne. Ha, ife ekwe na-akọ, ife ekwe na-akọ. Onye amụma si anyị gbara ụmụ nwaanyị ọsọ maka njụwago okwu ọsọ. Anyị ga-agbara ụmụ nwaanyị ọsọ. Ijele nwanne, asị m anyị ga-agbara ụmụ nwaanyị ọsọ. Ana na-agbara ọrụ ọsọ. Nwanne di ya agbara ọrụ ọsọ. Ị na-anụ ka m na-ekwu? Ihe ogogogo, ihe ogogogo, obi na-asị. Asa, asa, no. Ịchọ ka m mee gị interview? Bịa. No, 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 no. Bịa, bịa, bịa. Taa bụ iri ji. Some people na-akpọ ya ịwa ji. Ịwa ji n'obodo ala bụ anyị na-emekarị ya n'Ọgọst to October time, oge New Yam Festival na-apụta. Anyị na-harvest the new yam. Ndị moto gawa bọni. Onye amụma sị m for prayers you need the money, mana mgbe o ji m nga yọyọ sị ma bọmbi bụla akpa gị. Imagine life without money. You go suffer, suffer, tire. Culture. And I thought, why not go with this? And hopefully I've pulled it out, so, or pulled it off rather. So. Be through your outfit. Who made your outfit? Oh, wait, babe, you look good. Hey, turn, turn around, turn. Hey, wow. Kedu onye mere ya? Kedu onye kwara gị akwa? Wow. Oh. I didn't want to look too traditional and too English. Nke a na-asụ English nna adazi afa mana iwe were unu. Bon, who's your tailor? So I have a tailor in Peckham that made it for me. I kind of had the vision and she executed it. Everything now. People dance for now. I don't know. I'm from Dr. Kelechi Anyikude. Oh, doctor, doctor, you got that 812. You got that 360. Yeah, 360. Hey. Hey. You know, to sugar you. This is your okay. Iri ji mean to you? What does iri ji mean to you? Na asụrụ bekee, iri ji bụ ebe anyị na-abịa na-ekene Chukwu ife niile o mere anyị afọ niile o mere anyị. Anyị pụta niile ekene Chukwu, sikwa ya nnọọ, imere ọfụma. Well, good evening, sir. Adị m mma o. Very lovely. Thank you, sir. Gịnị bụ afa gị? I'm from His Royal Highness Igwe Chris Ejiofor, and I feel honored to be here to help promote this yam project. NMA every year, and the younger generations will understand what culture is all about and help build up their own children to adapt Igbo culture. Maazị Obi Okoli. Maazị Okoli, onye ebe nke? Abụ m onye Arọ Ndị Izuọgụ, Imo Steeti. Of London Borough of Enfield, 2019 to 2020. Nke a bụ were na-abụ ndị eme, so ebe a na-akpọ m double mayor. Ndewo, good evening. Uncle, uncle. We make West African inspired pieces, from pieces from Ghana to pieces from Nigeria and pieces from Mali as well. Wow. What's the name of your business and gịnị ka o mean? Okay. The name of my business is called Ivy Nat. It's named after my daughter. My daughter's name is Ivy. Oh, nice. And Nat, Nat is meant to be natural. Oh, that's nice. Yeah. So we specialize in natural, unrefined, cold pressed, organic oil, butter, soap. We do planning, we do decor, catering, and as you can see, we have different events. Oh, Maka. My pastor then tell me say money is the root of all evil. Ngwa jụọ ya nwanne, money is the root of evil. But I gave you money, collect am. I gave you dollar, collect am. Money is the root of evil. But you know they reject the money. Ọ bụ onye ka unu na-agwadị? Ọ bụ onye ka unu na-akọrọ? Ezigbo onye nganga bụ onye onye mgbu. Ihe ogogogo, ihe ogogogo. Obi dansi obi dansi ihe ogogogo, ihe ogogogo. I wanna dance, I wanna dance. Oh my God, you're cute. Big smoke.